Ekene kelere m onye ọbụla na-ege m ntị n'ụbọchị taa. Ụbọchị taa mara anyị mma. Nnọọ n'oge ahụike. Isiokwu nke anyị ji bịa n'ụbọchị taa bụ maka ọrịa ori nchekwa ahụ na mmịnwụ nke pụtara HIV and AIDS n'olu bekee. N'ụbọchị taa anyị na Dr. Ikemefuna Nnamani, onye bụ Publicity Secretary Nigerian Medical Association Enugu Chapter. Anyị na ya nọ ka ọ na-enye anyị ezi nkọwa na ezi nghọta otu esi egbochi na ihe ndị ọzọ kwesịrị ịma gbasara ọrịa. Abụkwana m Nwaada Ụzọamaka, onye na-emetere gị ozi a. Dr. Nnamani Ikemefuna, nnọọ otu isi bịakwute anyị n'ụbọchị taa inye anyị nkọwa gbasara ọrịa. Daalụ sọ. Ka anyị gbapụ ya ọsọ na-egbughị oge. Akọwago m na ịbụ Dr. Nnamani, mana ama m na enwe ihe ndị ọzọ chọrọ ka ndị mmadụ mara gbasara gị. Biko nwee ike ịkọwara ha onye bụ. Aha m bụ Dr. Ikemefuna Nnamani. Abụ m onye na-arụ na ngalaba ihe mberede ahụike, that is the Accident and Emergency Department, Enugu State University Teaching Hospital. Yes, and like dịka o kọwara, abụ m onye mgbasa ozi Nigerian Medical Association Enugu State. Thank you. Daalụ n'otu mee ka ndị mmadụ mara onye bụ. Dịka nsi kwuo, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ maka ọrịa ori nchekwa ahụ na mmịnwụ. Ka anyị gakwute na ihe gbasara ọrịa. Biko nwee ike ịgwa ndị mmadụ ma ịkwụ ha na ka nkwụ ya na olu bekee ka esi akpọ ya HIV and AIDS. Onye ọbụla onye ga-akọwanwu ihe ọrịa pụtara ọfụma, ha ewerele ya HIV and AIDS, onye ọbụla na-agagharị mana ịjụ ha ihe ọrịa bụ ha ma nkọwa ya ọfụma. Biko ka chọrọ m ka inye ezi nghọta ka onye ọbụla na-ege ntị n'ụbọchị taa ka mara ihe ọrịa bụ. Ọ dị mma. HIV, ọrịa HIV na bekee, the full meaning bụ Human Immunodeficiency Virus. Virus a bụ ihe kpatara ya bụ ọrịa HIV. That is a HIV, Human Immunodeficiency Viral Infection. HIV bụ ọrịa virus na-eri ihe nchekwebe ahụ, the immune system, okay? Ọ na-eri the cells na-echekwaba arụ mmadụ. Mgbe o rituzu cell a na-echekwaba arụ mmadụ, ịma mgbe mmadụ tọtụrụ igodo o ji eche onwe ya, ifugo na onye ahụ ama nwezi exactly ọ gbago ọtọ, so ndị ilo wezi ike na-abatazi anyhow na-emekpazi onye ahụ ahụ. Otu a ka ọ dịkwa n'ọrịa. So ọrịa HIV a very serious infection, ọrịa jọgburu onwe ya, maka na mgbe o richa cell anụ kwesịrị na-echekwaba arụ mmadụ, ọ ga-emezi mpịampịa ọrịa ndị ọzọ arụ mmadụ kwesịrị ịchụ na ọ bụgodi na ọ ṅụrụ ọgwụ, arụ ga-ekwesịghị iwepụ ọrịa ahụ. Mana maka na immune system onye ahụ adịgo low, ụmụ obere ọrịa a na-abatazi n'ahụ onye ahụ, o mebezi attack organs onye ahụ. Daalụ na nkọwa e nyere gbasara HIV maka imele ka ndị mmadụ ghọta ihe ọ bụ. O nwekwara ọrịa ọzọ so ya n'azụ nke bụ AIDS. Achọkwa m ka itinye onye n'okwu nke a. Okay, AIDS, that is a AIDS, that is Acquired Immunodeficiency Syndrome. Ịma na anyị sị na this Human Immunodeficiency Virus, mgbe o richara that nchekwebe na-echekwaba arụ mmadụ, organs ya na arụ ya ndị ọzọ agbago ọtọ. So mgbe ọrịa ndị ọzọ na-abatazi na-egbuzi organs a, mgbe ahụ ka ọ bụzi AIDS. AIDS bụ na bekee the most serious and the end stage of HIV infection. That time the organs are now dying. Ahụ ya niile na-awụzi anwụ, ọ manyewuzila onwe ya aka. So infection ndị ọzọ ga na-atakizi onye ahụ. Daalụ na nkọwa inyere anyị na. Ihe m chọrọ ịjụ gị bụ na isi na mmadụ gafe ha na HIV ọbadaozi na AIDS, ke oge o nwere ike iri site mgbe onye ahụ nwere HIV ruo mgbe onye ahụ ga-enwetezi AIDS. HIV infection, mmadụ nwere ike iburu ya, ọ bụrụ iwu na ọba AIDS, obichakwa ndụ ya normal, nwụkwa. Mana ọ kachasị njọ ọ bụ na onye ahụ ada aṅụ ọgwụ banyere HIV, mgbe ahụ ka ọ ga-ewezi ike ịba AIDS. So ọ bụ na mmadụ ada aṅụ ọgwụ banyere HIV, highest ọ ga-anọ bụ 10 years ọba AIDS. And ọba ha anụ AIDS, the prognosis na adị poor.
and ada agwọta nwe ya agwọta ọba ha anụ AIDS onye ahụ ọnwụ ya adịgo nso mana onye ahụ na-aṅụ ọgwụ ya na-aṅụchi ya anya ị ga-adị mma ewere dị mmadụ ama mmadụ na-ewe HIV onye agwa ga-ama na onye ahụ wee HIV. Daalụ na nkọwa ziri ezi nke nyere anyị gbasara HIV na AIDS yana mgbe mmadụ nwere ike ịdị nweta ọrịa karịa na onye na-enwere ọrịa inwere ọrịa kee ka mmadụ ka usoro dị iche iche mmadụ nwere ike iji nweta ọrịa a na-akpọ ori nchekwa ahụ na mmemme. Ọrịa HIV infection ori nchekwa ahụ na ọ dị ọtụtụ ụzọ a ga-esi ebute ya nke anyị ma mmadụ niile ma bụ na mmekọrịta nwoke na nwaanyị mmekọrịta nwoke na nwaanyị enwere ike ibute ya n'ụzọ ahụ mana ọ dị ọtụtụ ụzọ ndị ọzọ ndị mmadụ sikwa ebute ya ọtụtụ mmadụ si ebute ya na-abụrọ site na mmekọrịta nwoke na nwaanyị ihe ọbụla ga-eme ka mmadụ merụọ arụ ma ọ bụ ka ọbara onye wee HIV na onye na-ewere HIV jekọta ihe ndị a wee ike ịkọsịkwa mmadụ ebute HIV. Ọ bụ na ikekwe nail cutter or razor eji ebe mbọ ebe arụ or mma or any other sharp things a na-eyuzu ba onye wee ya yuzuo ya gị nwa bịakwa yuzuo ya chances are ị ga-ebute ya site n'usoro a etinyekwe mmadụ ọbala a na-echekere ọfụma onye nwee HIV onye ahụ ga-ebute ya ọtụtụ ụzọ ndị ọzọ ihe ọbụla ga-eme mmadụ mmiri ahụ mmadụ na mmadụ ejekọta ihe ndị a nwere ike ime ka onye ahụ bute HIV and AIDS. Daalụ na nke a ime ka maka na onye ọbụla jụrụ ka ya si enweta sị na inwe mmekọ nwoke na nwaanyị na ị ga-ebute mana ime ka ndị mmadụ mara usoro ọzọ nwere ike ibute mana o nwere otu usoro ndị mmadụ kacha ajụ ikwuro ya kịta ya bụ isusu ọnụ. Mmadụ nwere ike inweta ọrịa site n'isusu ọnụ. Site n'isusu ọnụ ọ bụrụ a direct means of contamination of this contracting this infection. However, ọ bụrụ na onye ahụ were ọnya n'ọnụ ya na gị na onye ahụ na-esusu ọnụ gị wee were ya iwekwa chances ịweta ya maka na anyị si na ihe ọbụla ga-eme ka mmiri arụ mmadụ na onye wee na onye na-ewere ejekọta ihe ndị a ga-eme ka onye ahụ bute ya ọnya dị gị na-arụ ọbara nwere ike ịdị n'ebe ahụ ịma sometimes anyị na-enwe micro injury ịma mmadụ na ọ nọ ebe ahụ okay the cells nwere ike isi ebe ahụ escape onye ahụ nwekwa ike ibute ya site na isusu ọnụ a mana chances ya dị very low. Daalụ ama m na ndị na-ege anyị ntị na-amụta ihe na-aghọtakwana ihe gbasara ọrịa echefukwala na anyị na Dr. Nnamani Ikemefuna nọ n'ụbọchị taa. O nwere ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị. Achọrọ m ịmata karịa na mmadụ nwere ọrịa o jekwute onye na-enwere ọrịa ka ha nwee mmekọ o jiri ihe a na-akpọ kọndọm n'olu bekee ha eme mmekọ a mmadụ nwere ike inweta ya. Ịma na part of contraception mgbochi ọrịa ọ mgbochi ịtụ ime ọ mgbochi ihe ọbụla na mmekọrịta nwoke na nwaanyị bụ kọndọm dị mma na-adọkara adọka mmadụ nwere ike iji awe mmekọ even with onye nwee HIV AIDS mana onye ahụ ama mbute ya mana enwe situation ebe kọndọm ha ga-adọka enwe escape of this fluid chances are na onye ahụ ga-ebute ya mana ịmakwa na ọzọ onye na-aṅụ ọgwụ HIV na-aṅụchi ya onye na onye na-ewere HIV wegodi mmekọ without condom without anything ọma mbute ya ị na-aṅụ ọgwụ HIV gị ọ ga-eme ka your immune system dị strong ọ na-suppress those HIV human immunodeficiency virus ha ma nwezi ike dị active ịkọsụ infection okay so onye ahụ na-aṅụ ọgwụ a ga ọ dịrọ infectious ọ bụrụ a problem to the society so long as ị na-aṅụchi ọgwụ ga anya ka o si wee kwesị. Yes. Daalụ na nke a bụ ihe ziri ezi ka ndị mmadụ nwee ike mara. Ihe ọzọ m chọrọ ịmata bụ kee ka mmadụ nwere ike iji gbochie onwe ya ka ọ ghara inweta ọrịa. Anyị ma na ọrịa dị ebe niile. Onwe ndị na-enwe ya ha ekwere ọ bụ ọtụtụ ndị mmadụ na-enwe ya n'ọhịa ifere ha dị ekwupụta ya enwe ha anaghị onye ọbụla nọ kee ka mmadụ nwere ike iji gbochie onwe ya ka ọ ghara inweta ọrịa. Ịma na